Ụtụtụ ọma nọ, friends and well wishers. Aka m bụ onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. Maka ndị ọbụta atabizi ha na-afụ m na social media. Afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Afa m ji wee chi ọzọ Eze-Ana. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple nke dị na oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taata anyị bịalụ nkụzi pụrụ iche maka ihe anyị na-afụ na-eme n'elu ụwa taa. Wee chọọ ka ndị Igbo aka na ntị ka ha mara ihe ha kwesịrị ịma. Ọ bụ my advice say na reactions na ụdị nkụzi dị iche iche na-ada na social media. Wee sị ka m dụọ ndị enyi m ọdụ. Ọkwa dị mkpa echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Nọvemba ka na-aga n'iru. Ndị na-esonyere na ya bụ aja ga-enweta ihe onyonyo nchịkọta ya n'ụbọchị ikpeazụ nke ọnwa Nọvemba. Aja mbụ niile na-aja ịpụta ihe aja anyị na-achụ kwa ọnwa ọbụla. Nke bụ eziokwu na ike dị na aja a na-achụ n'igwe. Ị nwere ike isonyere anyị na aja ebe ọbụla ị nọ under the sun. Yes. Ndị na-esonye na ya bụ aja eri 2 years anyị ji bido ya amadịgo ka esi eme ya, mana maka gị bụ onye ọfụ ihe ị ga-eme wee forward ọra anyị ya 3 prayer request. Then you make donation token to the account number. A chat ya m na WhatsApp agwazie gị other details I need for you in order to book you. Ọ na-aba iwere prayer request ndị mmadụ anyị debe na ọsa na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ha ụbọchị ọbụla. I can tell you enwere massive testimony monthly, mana anyị anaghị show testimony na social media maka na ọ bụrụ ihe anyị maka wee bịa. Yes. Then ka bụ ihe ga-ama. Nke ọzọ bụ ọ bụrụ na ị na-esonye na social media ị na-agba ọchị anyị, ị na-eshi anyị na-agwa ndị mmadụ gbasara anyị, ịla ike nkụzi anyị na-anụ taa, ị chọkwara ịnụ nkụzi ndị ọzọ anyị na-ekuzi n'ọdịnala Igbo ụbọchị ọbụla, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite ka ị wọchịa ya. Anyị nwere over 1000 lectures nkụzi niile anyị na-enye ụbọchị ọbụla over the years. Yes. Ọ bụkwa ndị na-esonye na anyị n'Eziokwu TV, ị chọrọ ịwọchị movies na Nollywood movies English, jee na Ugochitubelu movie productions. Ọ bụrụ na Igbo movie ka ị wọchị na our channel bụ Eziokwu TV, jee na Eziokwu TV Nollywood movies, ị ga-awọchịkwazi ya. Then nke ọzọ ana m agwakwazi my friends ka unu ghara ichefu na December 1 bụ our love feast na temple, bụrụkwazi my birthday. So you are all invited. Ị na-anụ unu m under the influence of my voice, you are invited. Ị bịa ụbọchị a ṅụọ ọgwụ afọ, ihe anyị ga-eji wee mere ọjọọ ya aka anyị. Daalụ. Ka ị na-anụ unu m na-ekesa na-atụsa ozi a, ka Chukwu okike nke pụrụ ime ihe niile gọzie gị. Then ka anyị banye na nkụzi anyị ji bịa. Nkụzi a ga-adị very short and brief. Yes, mana ige ntị, you must learn something. Dịka nsogbu nkụzi a bụ react to ọtụtụ ihe dị iche iche anyị na-afụ ndị mmadụ na-akụziri ndị mmadụ na social media. Nke mbụ anyị chọrọ ibido ụzọ ihe na-abụ ka anyị ji maka ebe anyị nwere ndụmọdụ anyị ga-enye ndị ntorobịa etonite. Nwekwazi ndụmọdụ anyị ga-enyekwazi ndị enugo di na nwunye ọfụ. Ụbọchị taa anyị ga-eyuzu Igbo wee kọwa ya. Nke mbụ, o nwere ụbọchị mpụta na social media ka nri ya achị atụ ndụmọdụ onye a na-akpọ Angela Nwosu na-enye ndị ntorobịa, especially ụmụ agbọghọbịa anyị na-etonite. Ya bụ ihe ahụ ọ na-agwa ha bụ I quote, ọ na-agwa ụmụ agbọghọbịa ndị rugoro 35 years 40 years matured ladies and above that since they cannot find husband, they should go and hustle for a man to impregnate them. Ka nwaanyị nwoke tụba ha ime ka ha wee nwee ike nwee nwa. I quote ihe o kwuru, ka ha wee nwee ike nwee nwa ga-ene ha anya na nka. Wee sị na dịka onye ọdịnala Igbo na mma atụnye ọnụ n'okwu a maka na okenye amara egwu ana bụ aghụghọ.
and ihe o ji abụkwa n'okenye ama nọ n'ụlọ ewu amụọ n'ọgbịrị. Yes, maka na ọ bụrụ na ihe okenye ji abụ ọ na-emetụrụ nwata aka, ọ na-atụrụ nwatakịrị aka awọ, ọ na-emetụrụ ya nke bụ awọ aka, bụ na awọ na okwute na-eyi. Ọ maka ihe ka m ji chọọ ka m kọwaa ya ka o doo anya. Nke mbụgolo bụ na ọdịnala Igbo enwero mgbe ọ sọpọtụrụ ibi promiscuous life. O nwere mgbe ọdịnala Igbo sọpọtụrụ ka mmadụ na-ebi ndụ etusọrị anụ. Ndị Igbo na ọdịnala Igbo nwu usoro okpukpere nwere prestige. O nwere mgbe ọdịnala Igbo na-asọpọtụ nwa agbọghọbịa na-anụrụ di ka ọ na-ebi ndụ anyhow, nke the extent na ọ ga na-agagharịzi n'ilo na-achọ nwoke ga-atụwa ya ime ka o wee mụta nwa. Dizi na onye bụ na ndị antisi a nwere ike ọbụna na chances ha ịnụ di adịbagolo, ha nye mụọ nwa n'ilo n'uche nke ya. Angela Nwosu I quote n'ọka ka ha nwee onye ya ha anya n'ụwa nka ha, wee sị na this is wrong advice, bad advice. Ya ntị ka nkọwa mma akọwa ya n'ụdị dị iche iche ya esi ghọta ya. Nke mbụ na ọdịnala Igbo asọpọtụrụ na etu ọ na-ekwuzi ebuzi ụmụ nwaanyị anyị ka ha dịzie sulus ịda agagharị na-achọ nwoke ya atụba ha ime. Ọ bụrụ ihe eji mara ndị Igbo. Ụmụ nwaanyị anyị na-enwe ebube. Ọ bụghị anyị Igbo abụrụ nwaanyị ga na-eji agbagharị n'iro na-achọ onye ya atụba ya ime. Ọ ibilitụrụ the prestige na ihe eji wee mara nwaanyị Igbo ka ofu. Ọ bụrụ ihe ziri ezi na nwaanyị Igbo ga na-agagharị na-achọ onye ya atụba ya ime ka ofu. Nke abụọ bụ na njisi gị na anya bụ advaịsị a abalị bụ na ọ ga-eme ụmụ nwaanyị anyị instead oje na-eme gịnị na-agbagharị na-achọ onye ya atụba ya ime. Nke mbụ bụ na kere onye gwara gị na onye ọbụla mụrụ nwa ga-eri uru nwa ọ mụrụ. Kere onye ọ bụrụ na esi na ihe nwa agbọghọbịa ga-eji mee nke a bụ ka o nwee onye ga-enye ya nka. Ajụjụ na-ajụ ịfụbara nne na nna mụchalụ nwa ụmụazị tolite ihe netọrọ nne na nna anya. Yes, ịfụ na nwaanyị mụchalụ nwa zụcha ụmụ mana ụmụ ya mee ya abandon. Ịfụbara down ebe ọ bụ na ifugoro nwere ụfọdụ ụmụ nwaanyị atụghị na-ege m ntị gị nwa na onwe na-ene m anya. When was the last time you remember your mother or your parents? When was the last time? So ihe na Sokoto dị na Sokoto. Ụmụazị kịta ha na-amụ kịta ụfọdụ ndị mmadụ adịghị epezi attention to the parents. So kedụzi ka isi dị sure na esigoro ka ị mụọ nwa n'ụlọ na ọ ga-edeta gị anya n'ụwa nka. So all wrong plan. Nke abụọ bụ na esi ka ị na-agagharị si nwoke ya bịa tụgba gị ime ka o iwe amụta nwa onye ya eneghị nka. Ọ bụrụ ọnwụ ị mụtara amụta ịzụọ ya azụọ iwe na-ehope na aka eneta gị anya. Some of these aunties si ọ na-ekwu, matured ladies si ọ na-ekwu, ụfọdụ n'ime ha dị broke. Okay, ọ bụrụ na nwata nwaanyị at 35, 40 enwere ezigbo ihe ọ na-eme ga-eme ka ọ dịgolo financial independent, ka o nwee ike na-efidi onwe ya na-akwụ ụgwọ ụlọ n'onwe wee nwekwuo spare cash. Do you know what it takes to ịzụ nwatakịrị? Ka o nwee ike nwee spare cash ga-eme ka ọ mụọ ya bụ nwa, ka o nwee ike wee zụọ nwa ọfụma, zụọ nwa ọfụma, kwụọ ụgwọ akwụkwọ, wee nwee ike provide ya good parental care. Do you know what it means? Ana m achọ ịgwa based on experience ihe na-afụ na social media. Ama m on daily basis. Yes, ọ bụrụ ka m too onwe m, ama on daily basis so many people na-abịa na social media na ha na-achọ milk, ego a ga-enye nwa ha milk, ha ji ayọ nka, ha ji ayọ nka, ma ụfọdụ ma school fees ma so many things. Single mothers, ọ na-afịa ụfọdụ n'ime ha, ọtụtụ n'ime ha ahụ. Ọtụtụ n'ime ha na-awụzi mgbe ha bịaziri gbawazie mbọ ka ọ zụọ onye bụ nke anwa ọ mụtara amụta. Ụfọdụ ụmụ nwoke enye ha condition na fọ nyanwụ inyere ya aka, ide enyere ya aka na nyere ga na-ayịkwa. Before you know it, ọmụkwa the second one. Ọnya bata na ị ga-abụ single mothers, ọmụ ofu before you know it, ọmụ ọzọ wee dịrị gabazie.
So ana m achọ ịkọwa na single motherhood without being financial stable na-emekwa ụmụ nwaanyị anyị ha dị more vulnerable to abuse. Ọtụtụ ndị mmadụ ndị ha na ha etosiri ide enwe mmekọ mana maka ihi na ego kọrọ ya ọ na-accept ụdị ndị so n'ụzọ dị etu a na-ebiletụrụ ihe o ji wee bụrụ nwaanyị ugwu nwaanyị kwesịrị inwe. So ọ bụrụ goro uri na enwere reason nwaanyị ga-eji wee mụ nwa na-anụ di a ga-akpa akpa wee lahụ n'ute make sure na enwere financial plan etu a ga-esi sonya m nwa na ọ bụrụ na ọ nọghị nọkọta nnọọ jọs je mụọ nwa debe ịmụchazie nwa a debe no plan. Nwa anyị na-achọ ịmụ na be nna gị Igbu Chukwu kedu ka isi mara na ọ ya bụ nwoke ka ọ ya bụ nwaanyị? Oke, ọ bụrụ na ọ nwoke kedu onye gwara gị na nwa nwoke ga-eneta nne ya anya? Ọkwa ụfọdụ ụmụ nwoke anyị na-afọkịta anyị amụta nwoke anyị amụta nwoke, ụfọdụ nwere ike amụta nwoke echi osoro otu nwaanyị nwanarie, ụfọdụ nwere ike ọnụọ nwaanyị anọ nwa onye anya nọrọ anọ ama ekwedo ka o neta ezinụlọ ya anya. Ọkwa nwoke a kedu onye gwara na ịmụọ na nwaanyị ka ị ya amụta ịmụ na nwaanyị na-aka edeta parents anya? Na Igbu Chukwu kedu ka isi mara na ịmụọ na ya amụta nwoke ma ọ na ya amụta nwaanyị? Nke bụ ọ bụrụ na ị nụọ nwata nwaanyị ya nwaanyị na-amụta be nne na nna gị, ọ bụrụ na nwata nwoke have you considered ị nwere ego ị ga-eji gote ana? Yes, ana ị ga-enye ya as inheritance. Kedu ka isi mara na ụmụnne gị ndị nwoke ga-anabata nwatakịrị ya amụ na n'ụlọ wee nye ya ana? Ịmụrụ ama m ọtụtụ ikpe m na-ekpe na temple onwe ndị na-abịanụ ihe na-ese okwu bụ na na-amụrụ ya n'ụlọ na nne ya mụrụ ya n'ụlọ mana ụmụnne nne refuse inye ya ana. Gị nwa bụ nne na-apụlan ka ị na-asị m ka onye bụ mmadụ na-agbara onye akwa ọcha ka onye ji akwa ọcha na-agbara onye bụ mmadụ. Gị nwa na-apụlanụ ije yọwa ofu nwoke ka ọ bịa tụwa gị ime ka ịmụta nwa, imegokwa plan gbasalụ etu nwa anwa ma nwa anwa adịkwa accepted by the family. Na nwa anwa kere ana ị ga-enye ya ebe ọ ga-alụ ụlọ ka emesizie ya na ụmụnne gị agbawa wọ. Ana m asị na he who does not plan is planning to fail. So mgbe ị na-aplan nke ị na-aplan kwa nke ọzọ, ana m achọ ịkọwara gị na datịrị ị na-efi n'ogen nwata nwaanyị nwere ike inwe na ọ mụrụ nwa n'ụlọ ichekigo ọghọm dị ya. Nke bụ m chọrọ ịkọwara gị bụ na ọ bụrụ na mmadụ aplanụrụ laịf ya onye a na-aplanụ ka ofe lụọ. So gịnị ka m na-ekwu? Ihe ahụ ị na-asị n'ọbụ uru ichekigo ọghọm dị na ya. Ana m achọ ịgwa gị na ọghọm dị na ya karịrị ihe ahụ ị na-asị n'ọbụ uru. Advice nwere bụ ị nwere ike actually chọọ nwa nwanne gị nwaanyị ma ọ bụ nwa nwanne gị nwoke kpọrọ ya bido na mgbe o pere mpe kwụbara ya ụgwọ akwụkwọ. If luck shine on you ịzụcha nwa anwa nke bụ eziokwu na nwa a ma echefu n'ebe anti ya zụrụ ya nọ, I think this one is a better option. Mana ọ bụrụzikwa dị financially okay, decide ya na ụdị life ị chọrọ ibi. Kedu onye mbụ ịgwa ụdị life ị ga-ebi? Alụ ka ntụkwala. Ọ bụrụ na ihe m kwuru ịlaikere ya tụfuo ihe m kwuru ma gị etufuna m tụfuna nwanne gị. Mana ihe ọzọ m na-achọkwa ịjụ nsọjesịrị gị dịka alụ instead of gị nwa na onwe gị esi ka ị ghara ịnụ di, maybe because you need too selective, or maybe na-ese na ịma abụ second wife ya bụ third wife, mana ị nọrụzie oruzie na dying minute isi ka ije mụọ nwa n'ụlọ. What is the crown? Ịmụrụ na di owu ugwu nwaanyị weda ma ewu second ma ọ bụ na third n'ugwu nwaanyị bụ di. Ọkwa ihe ndị Igbo na-ekwu n'okwu. Now mụnwa na onwe m instead of m nwee advice gị ka ị nọrọ na be nne na nna gị mụọ nwa ọntụse na onye ga-enyere nne gị nka, anti mma advice gị na ọka mma na egburu second wife ma ọ bụ third wife. Yes, maka niile idiri eme anaghị akwụdoro gị wụ ya bụ ya crown. Nke ahụ my advice. Ọgwụkwa na ịlaik dị nwekwara ike ịtụfu ya. Then nke ọzọ m chọrọ ikwu uwu gbasalụ ndụmọdụ m na-enye ụmụ nwoke. Onye bụrụ nwoke nwa okorobịa ikwekwara ka mmadụ ọbụla yuzuo gị ka ị mụọrọ ya nwa n'ụlọ, nwa ịma na ị nwere legitimate right. Ịghọtara ya? Ọnwa ofu antịsị gị bịa mụọrọ ya nwa ikwekwana. Maka na mgbe ị na-atụfu the seeds ya bụ nwa ya amụta echi ka ị na-atụfusi anyhow. Nwa ya mụrụ amụcha ya
ịma na ndị be nke nwaanyị ama ekwe ka ujewu nwa maka na ọ ya adịghị eketa nwa ọkwa eziokwu then kedụzi ka ị ga-esi wee bụrụ mkpide agbara ọra I will advise you na ọka mma ọ bụrụ na itoru gị ewu mkpide agbara ọra na ọka mma na iji anụrụ nwaanyị ịmụọ nwa ọ bụ n'ọnwa gị etu a nọ nwa m enwere ike nọ na mba ọ dịrọ possible so bido taata kwanyere onwe ugwu kama ọ bụrụgodo na ijiri ego ọ bụrụ na ijiri ego mana ị nwere aka ọrụ ị nwere ezigbo agwa ị na-agba mbọ ihe afụkwa nwaanyị nwere ike ịnabata nwoke na-agba mbọ mana o nwere ego mana ị nwere ezigbo agwa ọ ka mma na ị nụrụ nwaanyị na ọ bụrụ na ị nwere ihe na-alụ mana o nwere ike bụrụ ọzọ nnukwu ọgaranya nke a bụ advaịsị nwere maka ụmụ okorobịa nke ọzọ advaịsị nwesịrị maka ndị na di na nwunye nwoke ibe m gee ntị ụcha ntị gị nke ọma o nwere ihe mpụtara na soshal midia fụgo ụfọdụ ndị mmadụ na-akụzi ụmụ nwaanyị anyị kịta n'ụwa anọ na kịta 21st century ụfọdụ enwerezi ihere ụfọdụ ụbịa wee na-akọwa na soshal midia na-agwa gị etu nwa nwoke ya esi wee mee nke a etu ya esi wee mee nke a etu ya esi wee dịre nwaanyị 4 rounds 5 rounds before chiefo gị na-eme nke a gị na-eme nke a mee nke a brọda ikwekwara ka onye ọbụla kwagbuo gị ikwekwara ka onye ọbụla pushuo gị into ije take anything substance ọbụla ọbịa n'ụdị ọgwụ ọbịa n'ụdị ihe ọbụla ka i wee bụrụ ike agwụnwa mkpi ka i wee mee more than ya natural strength nekwa gị na grave nekwa gị na kidney problem na gị na heart problem ụfọdụ ụmụ nwoke ọnwụ egbugoro ihe dị etu egbugo ụfọdụ ụmụ nwoke ndị kago ogologo bụ ndị kago mkpụmkpụ ị ga na-anụ ọtụtụ ndị mmadụ ụmụ nwoke ụfọdụ na-anwụ na họteelụ ịmarizi ihe ha ji anwụ na họteelụ bụ na ụfọdụ n'ime ha maka ihe na onye gogo nwaanyị azụ o spendị gị ego n'ebe nwaanyị nọ jee kwụọ ụgwọ họteelụ nkara ọnụ ofu iluo maka na ofu iluo na adị Igbo na-atụ n'osi na onye si ka ọ ghọtachi ụkpaka bere ada esi n'elu ya adịtụ nọ ya ada nke ya dị efu ofu iluzie maka ihe na-espendịrị ego n'ebe nwaanyị nọ maka ihe na ya agwọ ya ịba brọda nwere ịgwọ ọnwụ na ị na-agwọ nwaanyị gị nwa na-elusu ihe ọsọ ya bụ na ọgụ nwa mere dịka na nwaanyị were siva so ọgụ nwa bụ nwoke na-eluzuru in all ramification the more than 80% of strength ọnwụ na-abụ ọnụrụ mgbe ọnwụ na a na-eme intercourse butu nwoke na nwaanyị nwoke na-provide more than 80%. So ifu na nwaanyị bụ deceiver so ọga ihe anyị na-akpọ na ị na-agwọ ya ịba onye ma na-ege ịghọtara ya so nwere ebe ị na-agwụ ya ọsọ ji ṅụọ ihe nwa ṅụọ nke ọga onwe ka ị na-egbu ime ihe iji egbu onwe gị mgbe ị na-afọsụ ya national strength ka ọ dị beyond ka ọ aghacha beyond ya capacity ihe ị na-eme bụ na ọgwụ agha eji enwu na-eji emepe artery that is akwara ọpọmpọm hood blood yes ọpọmpọ hood blood anwa to your head to all your organs then in order to stimulate you ihe o nwere ike ime o nwere ike ime gị nwee ihe a na-akpọ cardiac arrest onye gbata ụfọdụ ụmụ nwoke asị nwoke mụnwụ n'elu nwaanyị maka ihe na ahụ obi ya pọmpụgo ọbara karịa etu o nwere ike ịkọ ibidowu o wee nwee kpechikọm onwe overfloating ọbara dị too much wee si ebe gafee ihe o kwesịrị ime nwoke enwe ihe a na-akpọ cardiac arrest nwoke anwụrụ ọ bụrụ na nke nwaanyị dị process ka o ji nwụ ihe nke nwaanyị ihe o ji wee nwụọ maka ọhụfụ na overlebel the body ya etu o si awụ ibu jen ibu karịrị ya jen anyụ ọkwa eziokwu etu ha ka ọ ga-awụ isi wee buo anụ ahụrụ gị akwara dịghị n'ahụ ibu karịrị anụ omekpechikọm omekwụchikọm nwoke anwụrụ igwe na ka nwaanyị ọ na-asị ride on iwe emewo n'ike ka ịga ike gị eruro adịmekwu o nwere onye ọ na nwere kapasiti o nwere ndị nwere 10 horsepower use your natural horsepower ọsọ ride on gị nke a gị mee nke a dị anyị dịtụ onye nwa rigoro mee ride on ihe m na-achọ ịkọwara gị igbukọrọ onwe gị isikwana ka ije ṅụọ ihe ọbụla ga-estimulate gị maka ndụ gị dị mkpa ihe m na-achọ ịgwa gị na nwaanyị anwa na-asị gị ngwa gị fire on gị na fire 30 minutes 1 hour order brother is abnormal ihe ọbụla ịfaya gị 30 minutes 1 hour 2 hours is abnormal I can tell you no nwere ihe ṅụrụ yes and nke ọzọkwa onye ọbụla ị na-afaya 30 minutes 1 hour kasị gị na-afaya ọga that particular woman honey pot ya dị abnormal yes honey pot you lose go the stamina o lose go strength o lose go firmness o lose go all the natural ingredients you need ezigbo honey pot kwesịrị ịdị onye amataziri na ihe niile anyị na-eme adị abaghị ahụ ịghọtara ya the sensation is no longer there
I can tell you na ọ bụrụ na ị fụrụ nwaanyị a n'anya true ịlaikiri ọfụma and the honey pot ya dị etu o kwesịrị ịdị, ana m achọ ịgwa gị nke bụ eziokwu na o kwesịrị ịlast more than 5, 10, 15 minutes, 20 minutes max. Yes, unless na drug concentrated ọ na iwere obi gị tụọ ebe ọzọ, mana ọ bụghara na obi gị dị ebe anwa and na ya bụ honey pot karịkarị chisi wee kee ya na ọ ka nwee all the natural ingredients. I can tell you ụtọ dị na ya ama ekwe ka ọ lasị ya at 30 minutes, 1 hour, 2 hours mmadụ na-agwa maka ya. Ana m achọ ịgwa gị na ndị na-alas 2 hours, ana m achọ ịgwa gị aịda na nwoke nwere ihe ọ ṅụrụ ma ọ na the honey pot eluzugo all the natural ingredients meziri elu na ọ dị offers the sensation o kwesịrị ọfa n'ebe nwoke nọ. Ihe kwesịrị igbu oge bụ egwuregwu agbọrọ foreplay dị between nwoke na nwaanyị nwere ike igbu oge. Ihe mma advice dịka nwoke ime mọwụ check your time 30 minutes or even more to caress and play. Ka ị nwere ike ime to ka iwee nwee ike tinye onwe gị na the mood, ka iwee nkwara ike wee tinyekwasị the onye ọ bụ gị na ya partner and honey pot in the mood. That is nke ya egbu oge. Yes, I can tell you take your time so that the climax will be very high before you start. But the ratio of browsing honey pot should not be more than 5, 10, 15 minutes. That is the normal duration. O kwesịrị ịbụ na ọ bụrụ na the honey pot agbabara ụka. Ịghọtara ya? So ihe na-achọ ịkọwa brother, don't allow anybody to kill you. Don't allow anybody to tell you they are not good. Oga, you are good. As long as ihe dị n'ahụ gị, mmiri ị na-agbapụta, mmiri eji akpụ nwa dị oke, ị na-atụwa nwaanyị ime, ị na-amụta nwa, brother, you are okay. Onwezi onye chọrọ ka igbuo onwe gị, hapụ onye dị etu ahụ, na o nwere ike ọ bụrụ na ọ jezibere ka ọ bụ ọ chọrọ ịta isi gị. Ọ bụrụ ghara na mmiri dị n'ahụ na-akpụ nwa, ị na-amụta nwa, brother, ị dị oke. Onye ọbụla chọziri ka ije gbuo onwe gị, gbara onye dị etu ahụ ọsọ maka ndụ gị. Ndị nwe ihe a na-ekwu na asị na vum ka mma karịa statement. Brother, kama ya nwụọ ọnwụ ihere gbaa ọsọ ihere. Ị nụkwara ihe m kwuru? Adọdọ m aka na ntị wee na-ekwu nwanne mmadụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu fụrụ n'anya, a sị kama ya nwụọ ọnwụ ifere, my brother, gbaa ọsọ ifere. Maka na nna bụ onye ụjọ wee na-atụbe dike aka. Who fight today and run away will be alive for fight tomorrow. Mana esi na ọka ikwechiri na ụgwọ azụ ego ya na-ya akwụ ụgwọ ya, ọ ga-eyi anwụ ọ dị nwe chefuo gị. Onye ọgwa gị na-emerikwa ebirikwa ndụ gaba n'iru. Anyị mere ihe gaba n'iru. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send ya message. Send ya message na WhatsApp. 0813-8243-871. I repeat, 0813-8243-871. Ọ bụrụ na ị kpọọ nọmba ma ọ send the message na ya, ọ bụrụ na m epik na my PA will pick. Ka m kwụsị ebe a, mana ọ bụzie niile esonyela m my just send my personal WhatsApp message for attention. It will be only WhatsApp message. Send the email at 0805-7837-672. I repeat, 0805-7837-672. Ka iwe save your life. I'm pleading. Metụ aka na share button. Ka ikwu na ibe n'ozi a. Ọ nwere ndị eji maka ha ozi a ji maka ha weda. Ebe emebere na aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile agụọ m ụfọ ndụ n'isi ndị Friends of the Temple and Children of the Temple. Ya nakwasị ndị niile sonyela anyị na-aja ọgụ ọnwa Nọvemba. Ya nakwasị ndị ọzọ ihe anyị na-eme na-amasị na ndị ga-eshi ya meseji a. Asịrị m ihe ọma ga-emere ụnụ. Asị m onye ọbụla si ka o jere ụnụ ije ọjọọ na onye agha ma ejelu. Osi ọnwụ na ọ ga-eje n'onye nwụrụ. Asị m onye ọbụla si ka ome ụnụ na ọ karịrị ụnụ. Mmụọ onye na-eri oke n'ụbọchị taata ndị njeru nke Chukwu mebe ndị anwa ma ọ bụ onye anwa na ha karịrị ha. Asị m na ụnụ ga-ejere obodo na ụnụ ga-anara obodo. Asị m na osisi fụrụ ụnụ na-atụ ufere amapụziri ọnụ kama ya si n'ukwu bụọ ya. Asị m ihe ụnụ ga-eri bịa ihe eri ụnụ abịakwana. Asị m na kakaka ya ma ụnụ na jijiji anya ma ụnụ. Asị m na ụnụ ga-ejere obodo na ụnụ ga-anara obodo. Asị m ụnụ gbuo n'ihu n'ụnụ ga-egbute mma. Ụnụ gbuo n'azụ n'ụnụ ga-egbute mma. Ụnụ gbuo n'aka nne ụnụ ga-egbute mma. Ụnụ gbuo n'aka ekpe ụnụ ga-egbute mma.
asị m na ihe ụbọchị ihe na-aga okporo ụzọ n'ụkwụ ama apụ na ama ọ pụgoro ụlọ ama na unu ga-ejecha na maka na ọkụkọ na-akpacha na aja ọfịa ma na-abụ onye nwe ya asị m udo dịrị ụlọ ife ọma dị nne ya dara na ọdịnala ya pụrụ unu omekụwa were anya ha wee fụ n'aha Chukwu okike kepụrụ ebe ihe niile ha sị m ka tata mara unu niile mma ya gazie daalụnụ ka ọ dịkwa echi niile ụbọchị Mọnde n'oge awa nke eziokwu daalụnụ